Osote aka na-achị Anambra State bụ Dr. Onyekachukwu Ibezim akọwago ọnwụ onye akụbụbụ Dean nke ụka Anglican n'ala anya bụ Nigeria bụbu Archbishop nke mpaghara province nke abụọ ekposara akposa nakwa Archbishop nke mbụ na mbụ nke mpaghara province nke Niger nakwazi onye bụbu Bishop nke Dayasisi nke Awka Most Reverend Maxwell Anikwenwa dịka nnukwute ihe funarịrị ụka Anambra State nakwa ala anya bụ Nigeria. Ya bụ osote aka na-achị steeti a kwupụtara nke a oge ọ nọzitere anya aka na-achị steeti a bụ Ọkammụta Soludo na mahadum Paul dị n'Awka n'ebe a nọ wee chịkọba mmemme iji wee kwanyere ya bụ odogwu ugwu ikpeazụ nke ọ bụ ụka Anglican Dayasisi nke Awka chịkọbara. Ka Emmanuel Okonkwo kọchapụrụ gị akụkọ a. Osote aka na-achị steeti a onye kọwara ya bụ Most Reverend Maxwell Anikwenwa nagolu mmụọ dịka ezigbo onye ozi nke Chineke, onye ndụ ya bụ nnọọ nke na-anabata onye ma onye ọbụla n'agbanyeghị ụka ọ na-eje, kwupụtara na ụdị ihe a bụ nnọọ ihe ọchịchị Ọkammụta Chukwuma Soludo na-agbasi mbọ ike ịhụ iji wee mee ka ya bụ ebumnobi ịgbanwegharị Anambra ka ọ dịrị ndị Anambra niile mma bụrụ ihe ga-apụta ihe n'oge na-adịghị anya, ebe ọ kpọkuru ndị na-ejere Chineke nna ozi ndị ọzọ ka ha bụ ndị ga-enwomie ya bụ Most Reverend Anikwenwa nagolu mmụọ ka udo wa na-achị n'obodo niile gbaa gburugburu. Dọkịnta Ibezim tiziri ezinụlọ ya bụ Most Reverend Anikwenwa nagolu mmụọ aka n'obi ma gwa ha ka ha bụ ndị ga-edibe n'ihi na nna ha biri ezigbo ndụ n'ụwa ma were obi niile jere Chineke nakwazi mmadụ ozi. N'okwu ya na mbụ, onye ji ọkwa Archbishop Ecclesiastical Province of the Niger bụkwazi Bishop nke Awka Diocese bụ Most Reverend Alexander Ibezim kwupụtara na ya bụ Most Reverend Anikwenwa nagolu mmụọ bụ nnọọ nke biri ndụ kwesịrị nṅomi ma lụkwazi ọrụ dị ukwuu nye Anglican Communion nakwazi ụwa gbaa gburugburu, ebe o kwupụtara na ọrụ ọma niile ọlụ ga-aga n'iru ibe ihe a ga-echeta ọgbọ kwuru ọgbọ. N'okwu nke ya, onye ji ọkwa chairman nke ya bụ ihe mmemme bụkwazi onye ji ọkwa Pro Chancellor nke Paul University Awka bụ Engineer Chris Okoye kenere nnọọ Chineke maka ezigbo ndụ Most Reverend Anikwenwa nagolu mmụọ biri oge ọ dị ndụ ma kwue na ọ bụ nnọọ onye Chineke nna ji wee jee ozi ebe ọ pụrụ iche n'ihe gbasara ịgbasa ozi ọma nke Jizọs Kraịst n'ụwa niile, ya nakwazi iweta mmepe nye obodo. A nọrọ na ya bụ ihe mmemme gụọ egwu dị iche iche, ndị ọkaabụ kwukwara egwu nke ha site na Paul University dị n'Awka. Abụ m Emmanuel Okonkwo.